ọ bụrụ na ị bụ ezigbo nwafọ Igbo o nwere ihe mmadụ nwere nke kwesịrị ịna n'iyi. Ihe niile mmadụ nwere uru ọ na-abanye na ya. Ị ma ọ bụrụ na ị na-esonyere ihe onyonyo m tinyere oge gara aga ebe m siri ngwe, ka m tichere ngwe ahụ ebe m kwuru ihe eji esi ngwe. Ọ bụrụ na ikiri bịa si ihe onyonyo nke gbaje n'ihe onyonyo ikpeazụ m tinyere tupu nke anụnwa ị ga-afụ ihe m na-akọwa. Oge m jiri wee sisie ngwe ahụ m wee rie ya oke ike m ra wee si mba o, n'ebe ọ bụ na ihe dị n'ime ebe a bụ ihe niile eji agwa abacha na ka m werezie wee mee gịnị wee gwa abacha, maka na o kwesịrị ịna n'iyi. Bute ewu ma ị n'ọgbịrị, bute ọgbịrị ma ị na-ewu, ofu ihe ahụ ka ihe ka mkpa bụ na ewu nọ n'ọgbịrị. Wee mee gịnị m wee weta nnọọ ihe eji agwa abacha. Naanị ihe fọrọ ka m tikwuo yabasị bụrụ abacha nwunye ya, ma ọ bụ tikwuo ya nnu ka o si masị m. Ya bụ ihe ka m tiri ugbu a ozugbo m na-atinye abacha wee yie ifugo. Mana ọ bụrụ na ọ bụ nke oke si wee dị aka masị ka m were ya tụfuo ebe ọ bụla m ya na-azi eri ya. Mana dịka nwaada Igbo m anaghị emebi ihe emebi, anyị ga-enwerịrị ụzọ wee baa n'uru. Ebe ọ bụ na ike m ji eno ngwe agwụla m wee tụgharịa anya bụ ofe ala wee ghọọ gịnị wee ghọọ abacha. Amara m ka ị na-eme ka m. This is just like turning Sunday rice and stew to Monday jollof. Ngwa nke emesịanụ ndị nke m, afọ m bụkwa Ọmalịcha Ada Igbo. Echefukwala ka ị sọskraịbụ. E nwere TikTok akaụntụ na-akwalite ndụ na omenala Igbo. Ka emesịanụ ndị nke m.